Good day, guys. I want to share you a story on how I jujilele my friend Asaba ije akwa. Let's go. So ntoto name warm up, name press up, name press up. Hey, this boy imegbu no gonna press up. Ngwa na-agụ press up. Nkwenye na-agụ ya. This boy, I'm good in doing this. So nje atụ. Ntacha atụ. Na-ata atụ. Na-akpọ egwu ka esi dị popo egwu ọfụrụ ya ma ọja piano ya memetabrikwere ifunu nsa atọ dịka na asata ya moto mna na-aka nsa atọ ka ntapụ eze m ọcha ngwa na egwu na-akpọ ebe atachago m atụ ngwa nsa arụ onye na-ekwedizi nwoke ma isi m yaga ai atọzi m ụtọ ịta ngwazi mụ ha eje